Thank you very much. Okay, we have members of Nzenozo, Ndi Nzenozo. Ndị Igbo ife abụ ọjị biko nụ ka anyị ga-enụ ntị a sị ikwu amalụ ibe ezie. Ana m akpọku Chukwu okike abịa ọ gị ma onye ị ga-eke ma onye ị ga-eke amarọ. Anyị wee na-akpọku ị n'ụbọchị nke tata na-ayọ ya ayịyọ n'isi ụmụ nwanyị a sị na nwa gbara arụ 10 abụ ọzọ obere nwa. Nwee sị na Igbo bụ Igbo n'obodo a ma ndị nọ n'olu ma ndị nọ n'Igbo nsị na ọ ga-adịlu na anyị mma o. Onye asị ngụ o ji ekonye akwa narị na ịma na ife ọ na-eme amaka. Wee na-asị ụmụ nwanyị ndị elite golden ladies ngụ unu ji eko ama akwa narị unu. Wee na-ayọ Chineke onye ọbụla n'ebe a sị na onye zụba nwa zụsịa nwa ya azụ anya. Ma nwoke ma nwaanyị n'ebe a mbọ niile a na-agba bụkwa ụmụ anyị dị mma. Wee sị na anyị ga-azụ na ụmụ anyị ezụsị afafa ga-azụ anyị o. Wee na-akpọku Chukwu okike abịa na-akpọku ndị mbụ ndị egede ndị ichie mere ezigbo ife ndị ọzọ na-akpọ nnukwu unu bịa were ọnụ. Ndị ala Igbo na-emere ife ndị na-emere Igbo ife ndị olu ndị Igbo bịanụ were ọjị. Wee na-asị na ọbịbịa anyị bịara obodo a bụ ka anyị were ezigbo ife. Wee sị na ezigbo ife ga-eru onye ọbụla aka o. Anyị na-ekene Chukwu na o nwee ndị gabago ije onye ọbụla abịara afịa ofu mbọsị na onye bịa zụgide mbọsị ọ zụjuoro ọgaba. Wee na-ayọ Chukwu ndụ nka n'isi onye ọbụla. Ifrọ ka a na-achụ ndị Igbo a sị na ọmụma agba ngwere na aka ga-etu ya ụgbọ ọkụ. Ụfọdụ sị na Nnamdị Kanụ ọ mara eme mana onye sị na ọ mara eme ya mee 1/10 of ife o mere. Wee na-ayọ kpọku Chukwu okike abịa ma ebe ọ bụ na Nnamdị Kanụ nọ ma onwe nke agbanyere ya n'arụ ma onwe ife a na-eme ya Chineke nna ka ị mebie ife niile afọ. Wee na-akpọku Chukwu okike abịa onye nwere ife nwata wenye aka ya elu aka n'obi o wetuo ya. Wee sị na o tego ndị ugwu kpagbubere anyị onye aghọrị bụ ọmarụ si ghọrịdebe ya ife anyị kwụ si ghọrịdebe anyị. Anyị wee sị na ife anọ kịta bụ agbọ obe. Wee na-ayọ Chukwu na-akpọku mmụọ dị n'ala ife na-emere Igbo ife Igbo na-emere ife ndị mbụ ndị egede bịanụ na oge aka aka elugo. Anyị wee na-akpọ unu ka unu were ọjị a n'elu ụmụ unu ndị bịara obodo oyibo. Ọ bụrụ na obodo oyibo amaka
mana ọsọ ọchụkwa anyị wee bịa obodo a ọ dịka a ga-asị na ụfọdụ amazi ebe fasi bịa mana ana m ayọ Chukwu na mbọsị onye teta ụla ọ bụrụ ụtụtụ ya wee sị na arụ ike ga-awala onye ọbụla ọjị ogologo ụzọ ga-erubere anyị isi wee sị ndụ nka nka Chineke nna ka inye anyị ogologo ndụ nye anyị ife ga-eji na ndụ anya maka na onye dị ogologo ndụ ma o nwere ife ọ ga-eji n'onwe ya anya ịfụrụ na ọ pasị ọzọ ya wee sị Chineke nna ka iduba anyị duba ọrụ abịala ije anyị na ka ọ bụrụ ije awele ndị ichie na nze na ọzọ ngunu ga-eji eku ama akwanarị unu azụgo ụmụ unu ga-azụ onye asị ya rụ aka ọjị ịma na ka o ji ajọka wee si jidekwu nkunu ji wee si chiamanụ bụ ụda akpụ enyi omemba anyị ga-ebu ife ị na-eme dị ọra mma eji akpọ ya na nna m gwara m n'ugboro na-abụ ka ekwe na-akpọ dịka ọkpọ ọnya na ndụ ọkpọ ọnya n'ọnwụ a na-adọkarị ka a na-adọ nkịrịka akwa anyị wee na-ayọ Chukwu ka ọ gbaa agha ume buolu ya ụzọ kpere ya azụ ọhamadike ndị Igbo ị ga-adị ka echi na echi ara abụọ gị na ezinụlọ wee sị onye bi aka na anyị obodo anya birikwa n'ụdọ wee sị ka Chineke nna bi n'eluigwe gọzie ọjị a ka anyị taa anya ka ọ zụọ arụ na obi n'afọ onye kere ụwa niile bụ Chukwu okike abịa Olówó na Nkwọ olówó ka ị ga-ọkọlẹ because DJ please because ndị na-eke ọjị biko mgbe eke ọjị gaa gburugburu anyị enweghịzi oge anyị na-akụzi kwụrapụ yes and it's not that I cannot speak in the language that everybody will understand but believe you me Igbo na-atọ ka mmanụ ahụ o nwere ife iji kala Igbo enyela m ya n'afọ a ndị nze na ọzọ ndị ichie na nze na ọzọ UK and Ireland anyị na-ekene ndị elite golden ladies anyị fụ ife unu megasị fụ atụmatụ ife unu ga-eme na-abịa n'iru a sị na onye nna ya ziri ori na-eji ụkwụ agbawa ọnụ ụzọ ife anyị na-agwa unu bụ gabanụ n'iru akpụ unu n'azụ mgbe abụna mgbe unu ji gba anyị ga-aza unu n'afọ ndị ichie na ndị nze na ọzọ onwe envelopu nji n'aka anyị si ka anyị wee kwado ife atụmatụ unu na-akwadobe na nke agafego na ife anyị na-ekwu bụ ndị unu na-akwado ọfụ so anyị na-ekene unu nze onye Chigozie ịbụ ofu onye n'ime ndị otu anyị na-enya iwerụzia inyeluo ndị elite golden ladies a sị na ozi ezila anwụrụ ọkụ eluga iru ibe aka ndị nze na ọzọ kwọ na ife anyị
daalụnụ. Ndewo Onowu na Mkpọ anyị ekelele gị ọrụ daalụ ebe ndị nze na ọzọ si wepụta nke nnukwu kwuru mma nnukwu wee nọchie daalụ You